onye chukwu nyere mmadụ na anaghị iche iche ofu nwa mmadụ anyị na-akpọ Anadume ọ sị ndị ogbenye karịrị ife sikwa ndị ogbenye amụ akwa so ana m asị chukwu mere ka omewe ife ahụ Chineke gwachi ya o si enye mmadụ chukwu ga-enye etu ahụ mana ihe nne kacha bụrụ ihe nne bụ ndụ bụ isi ndụ ka akụ so ọ bụla chukwu nye ya ndụ ọnwa egbu utu ọ ga ihe gbara ahụ anyị ka ga na-eme ihe oriri mgbe ọbụla every Christmas 23 ka o ji emere anyị ife so ana m asị chukwu mgbe ka anyị nọrọ Christmas ọzọ ụmụ anyị anọrọ Christmas ọzọ jepụtakwa ụdị ha na-eme kịta ịfụ onye a na-ekwu maka ya bụ Victor Obi Anadume, eze Anadume, onye si ụmụ ogbenye ribe nri every year, onye si ụmụ ajadu nwaanyị akwụgharịzina n'ọgbọ afịa na ọgbọ rice every December, onye si Boz Empire Media febe n'elu. Eze Anadume akarịghị egwu ife anụ akarịgo ọgụ ahụ na ọma 20 years plus ọ ka na-eme ya today. Ọ bụ na ị na-ekiri ihe nwoke a na-eme, degodoro ya well done na comment section. Thank you.